Buko banyana microphone no. Ayi se jugo beka na table o mo na ko na. We are live at Omaleke village, Edo Quarter, Achina, Agwata local government area of Anambra State, for the burial ceremony of late is the innocent Ikechukwu Ezenwamma. Today is on this day, the 30th of August 2024. You're watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Details of this event is live on BrainPowerPlanet.com. Thank you.
Akwa jongo ngobolobo ukwa aboro. Inanga Na aize. Inanga kwero, inanga kwero, iwe inanga tino guno, inanga kwero we. Oke mwadika wana dalo. Alo sa. Baya kwata ha. Ayi ne shiwe ndudu biyabane. Amai. Agidigi nwamu biyamaya kaye. Uguna maini maka. Amai. Eliza mana maini maka. Ibu namu. Amai. Agidigi nwa maini maka. Amai. Obo nwana maini maka. Kutoba ni nwa. Ayi muna tutomu. Ayi ne shiwe ndudu. Biyabane na jeni. Ojoko muna maini maka. Yamaya kanita mumu biyana ndudu. Obo ama. Ayi ne choko. Kata kugidi akwe. Noasa. Iya akwe bunegi. Maini maka. Agidigi nwamu na maini maka. Omo masira na maya kae. Omo ma chuku gazibunu. Omo ma chuku gazibunu. Aizo. Chuku tiere gekuo. Alosa. Obini gwe bigo ya kuhachi o. Omoge na doka ayi ne shiwe ndudu. Biama ya kanita mumu biana ndudu. The master girl. The still those. Onye ka o jije ruwe na wish. Omakonye na agwa road. So if you find ebu 9 I saw uzo kwa chukwu. Kwa chukwu amaka. Chukwu eduka. Chukwu to egwu to na egwu nye ni la de go Jesus. No so ekwensu no so ya. Maka ga amasị na ati mpu. O ihe na epesu edu oje message. So even in that very man, I got a little from Jesus.
ụbọchị ọmụmụ na onye anyị si n'eluigwe ka mma ebe gala Pastor, no wonder I did a many years the other day. Network had to go in Uga, let's go. Network had in Uga, network and I don't buy a woman. I network with your mama thought. Okay. So I don't know. When I go with some family, now go up. Then I look at you and I don't know. In a budget, I see Papuzo. Look behind it to let you. Monday pastors, Monday evangelists, I can hold. I put the latter of an already. I put the okay to go and get one. We are Patrick, or the Akon of my word and the more. I'm Patrick, or the Akon here. Yes. I go to can I know the major? Look at this. And all of you like. My best, I got a table to try to let
Ije na ebe ndikọrọ nda. Thank you, sir. Thank you, sir. Emeka daalụ. Ụlọ otu ego a nụchere anyị nabata ndị ọgọ. Bidokwa. Aka mmụọ na-adị ọsịsọ. Ma ya na-asị ozi ome. Ahụ nke a mmụọ nọ beere nke a. Azụwa ka a na-ekele gị. Emeka ebe ka ada nne gị nọ ka ọ bịa bụrụ pikcha nabata ndị ụmụnne nne gị o. Chiefs ọrụ n'ọgụ ụmụnne ya na ụmụnne ya. Ime ọ na-aka ọgba ihe kwuru. Ihe kwuru na. Iwe ụmụ na-akọ na ụmụnne ya na ụmụ. Ikelekwere ha dị na adaghị nọ. Na-eme. Anyị na-ekele. Ọ bụgodị ihe ewu ada onye ọbụla nwere ike ịbaptize ma ọ bịa na mba ma ụkọchukwu anọghị nso. Ha niile soro nwaanyị ọbụla Innocent mụrụ so na ada Innocent. Nwoke onye ọbụla akwụghalị ya nke iche. Na egwu nke a kpọkọtakwere na-akwa nke a. Na-arụbara microphone oke ọ dị na tebụl ebe a. Ụgbọala akụ family. N'ogwezi iyi achịna. Afụtara ọgwụ ụlọ onye sima. Udo. Kpere mbụ ụlọ na-achọ gị ka mbụ nyaahụ ahụ mgbe echere na ka fried rice bịa. Hello. Onye bi ebe a ya sị ya eje nụ. Eburu na ha akpafara ebe ahụ. Biko ụmụnna anyị efe nwanne anyị nwaanyị. Anyị ga-aga ndị nwanne anyị nwaanyị ebe ọ n'ime ebe a. Lekwe ndị ọgọ gị na-azụ gị ebe ahụ. Ndị nwadị ala ụlọ nọ n'ọgbọ. Lụga na ndị nwere n'ụlọ ha jee hụ mmụọ nọ. Onye ụgwọ ọzọ eze ọnọdụ ugo n'ala achịna niile anyị na-ekele Chief Eze Nwamba. Ọnọdụ ugo eze ọnọdụ ugo nwaanyị fụrụ ha na-echafụ gị mara otu obi elu. Okoli family n'onwe otu ndị dị oriza aha na-abata kwa Okoli. Oke afọ sọrọ ibe amara m oteghị mgbe nka mgbe m na-eche. Ka ka nwa oriza ya na ya. Ndị oke afọ na-alụ otu ụmụnne Maịtị. Kama ihe ele anya ebe achị ama ọchị gị na-achịfụ ọchị ha achịfụ. Oke. Mụ na ndị nwoke si ya ihu na akpa ya pala anyị n'ezie mana ụmụada mba. Anyị ekelebe ndị ụmụ tupu anyị nabata ndị ọzọ biko nụ. Gbuo ikpere. Anyị ahụ igbu ikpere ba. Oge tọọ na ọ na-eme ndị Chukwu ji ekwu anyị onye ka ife etiri ebe anyị na-achọ dị ọzọ. Ọ ya ahụ ikpere nwee nta na nke dị na na-ekwu bịara n'iso ịnọchi ufe a maka Asọnde ịba anyị na senta ka m ji ekwu. Na-ekwu bịa ketebe na ọdị eketebe.
kukulite nieli. Hey, oh Lord, brother, my sister. Hello. I know our family. Now for our talk, man. Oh, man, I've been to the bed. Now, when you know what I hear, one of my drugs, and I make a double easy to easy, okay? I don't job with a heavy jackana for Pudia. I know our family. No more para, I got bịa biko onye gba mana onye bịa gị tiwara n'abata ọgbọ ọga chere enwe ndị nọ n'ọgbọ biko wee nwayọ so biko asị m agaghị ebe akwa biko ndị ka anyị ejikwa mmọnwụ amaja ịmụ nwa bịara nwunye gị izo ka chere nna ya mesịa ele ndị nwunye dị ịmara otu isi kwado anụ nwunye dị bịa ọga so egolo mgbagba ebe ndị egwu na ha were ya gbasapara ibi na ọ daa n'ụkwụ ị gaghị ata ụtakwa Emeka amabeghị ma nna gị a gwara gị si ọma iti urie ka mgbe abalị ka m nọ ebe a na-atọ ụtọ ịga chief daalụsa ka na-agba aha gị taa Naijiria adịghị Emeka gị na ego ọhụrụ amanye ya bụ daalụ eze ọnọdụ ugbo ezigbote nwanne ma ezigbote nwanne Innocent a na-agba ya okwu ikpeazụ daalụ ya na-aja nwunye egwu anyị ka na-ahụ Innocent n'ime Emmanuel okwu daalụ anya ọha famili n'aka ọkwa ndị bọọdụ mana na geeti na-eche ka amakwanye a na-eme ma siputu ebe mmụọ na n'ala olu bịa nna elekocha ahụ adakwana anọghị saịdị ahụ mgbe ahụ Buko anyị ekele eme ka anyị nabata ndị ọgọ ndị gaba nso ịkọ ọtọ shọtụ egoghị shọtụ ọhụrụ gbadata ebe a ka o wee tee aka mfọ ha na-esi ebe a tụrụ wee borute ebe ego okwu ebu otee na ọkwado n'egwu ahụ nna jide n'ọgbịrị a ka iji ọgbịrị ihe ọnụma ndị ọgaranya na-eme jide ọgbịrị a ka iji ọgbịrị gị jide ka ọ ruru ka iji ọya asị abịa ndị na ha mmiri nwenye niile ahụ nye ọsọrọ nwaanyị agba na dimkpa enwere nke nwoke na-eme ọfụma nọ n'akụkụ o jiri ụra misis nọrọ na krisi akpọda Chairman, daalụ ma mgbe a sị ndị group action si elee na anụma were mmanwụ jee ije na-akpọ niile ekele kedu adịghị na foto ga-anabata ndị nwere nne ọfụma gị obi akpọ niile onye isi ọ bụ eze dị n'obi mmanwụ ọ na-abịa ọkwa nna ugbu a na-agụ n'anya egwu na ndị nna nwunye ahụ na-agbadata n'otu a ka anyị nwee ike na-agbadata n'otu a ka chansị dị na tebụl
ụbọchukwu mbara abụrụ uru biko ka anyị bata ndị ọzọ. Sorry, ndị nwere ndị innocent. Ọlọ́dún ẹ̀mẹ́ family is Edwin ọlọ́dún ẹ̀mẹ́ na ụmụnne ya Jesu anyị na-ekele gị obi akpa oge Chineke ọlọ́dún ẹ̀mẹ́ ọ ga-apụ na apụta agwụrụ gị na akọtụrụ otu onye vidio sorry n'okwu itie nna ebee ka adị itie ọnọdụ ụgọ na-abịa be ihe ekekwe na-ekwu ọ na-abịa ọlọ́dún ló fọ́ mi lọ àtúbọ̀. Ẹbí kò wá ẹ níbi ìkẹ́ ẹ̀dọ́ òbí. Ìjẹ́ ìmọ̀ ọjọ́ àwọn àná èsì wọn nà àwọn onímọ̀ òkè kẹ́ ó ní ilé èsì wọn nì. Onye ka ọ na-esi wọn nì ìjẹ́ tí a bụ nwa bèbí. Agala ahụ dị ka ọ na-ada n'isi kịta mana ama na Chineke nyere ha aka ị ga-eji ekwu ya. Saa ndị ebiri chereni ka ndị nọ n'ọgbọ pụrụ ọbụrụ nọ n'ọgbọ. Anyị ga-anabata ma ọ na ndị be egwu ji mesịa ọ ka ndị be omejeme nọ n'ọgbọ mana mụ egwu ọ na a ga-agba ele Ndubuisi ọkwa na nkenke anyị nabatacha ndị ọzọ unu chikatazie ya agba nke ịbụa anyị enwe enough time. Okay. Ọnọdụ ugbo ndị ahịa na-achọkwa mbe ga-amakwa n'ihe ka ọsịrị ya ana m na-echeki time wee daalụ ama na fonu a chaji ya transfer ga-aga daalụ ụzọ ndị agasịa ndị ọgbọ ya ruo ha biko ọya ya mmọnwụ nke abụọ ka anyị nabatakwa ndị ọzọ. Ndubuisi akwụkwọ mbirika laịtị ndị bụ onye ji eme ebe ka nna anyị Edwin nọ anaghị ekwu ndị ọzọ na-apụta ọgasị iwe anyị ga-eme ebe a ime echefuo mmụọ ọgbaba na egwu anọ ha echekwusa otu onye ka anyị nabata ndị ọzọ gbapụgo abịa nso ọmebe ma anata n'alị biko ozugbo na Ndubuisi ozugbo ndị be onye jem ozugbo ka anyị nabata ndị ọzọ biko mi ka ndị na-abịa nke a chereni ka anyị nabata ndị bụ ụlọ ụzọ Emeka ejijiri edi ebupa gị aka azị nwa akụ ị ga-abịa nyere m aka gịnị ka inwe a na-eme pasentị na uwe ala akpụ dịka a na-ekele gị na ụmụnne gị na ụmụnna gị iwe were ụlọ ndị be nwosu na ndị na-alụ adị biko ndị ejijiri edi anyị ekele nye n'ụlọ nyere nna ya gwara anyị nabata ndị bịara anyị nabata ndị adị m bizi ele ihe ọhụụ inye anyị ga ọchị gị biko ndị na-egwuju na-ewe obere oge agba egwu ka ọ na-abata biko ego ya ndị niile gara akwa asị ụnụ bata na ogbu ebe a ka ụnụ bịa ṅụọ mmanya akwa anyị ekelego ka anyị nabata ndị be nwosu
ịgbanwe aịkụwosi a na-abata biko a na-anabata ọ ga-agwa mmọnwụ ya pụgodo gwa mmọnwụ ya pụta mmọnwụ ozugbo mmọnwụ na tebụl ozugbo ka a nabata ndị mmadụ ndị be nwe ozi ka a na-anabata n'ụmụ elekachi na ndị na-alụ ọgache ngwa nabatawazia nabatawazia ndị dị ugochukwu ndị be nwe ozi n'ụmụ elekachi na ụgbanwe ka ọha na-aga na tebụl Thank you.